nya nwere enyi nwoke mgbe ya nọ yunivesiti, ọkwa ịghọtago. Nya nwere enyi nwaanyị, enyi nwoke nwekwa enyi nwaanyị, na fa na-abụ bụ n'ufuru. So emesịa nwa enyi fe nwaanyị a na-abịa, fa na-elife ibongi, fa niile na-enwe good time. Mana enyi nwoke like enyi nwaanyị enyi nwoke like ya na-etili anya mgbe afọ. Mana ya na-ezeli eduto na enyi nwoke onye na ya na-abụbụ n'ufuru. Ọkwa ịghọtago. Mana this girl enwere ife ọ nara try ka ya na ya na-abọsị ibongi ya ajụ. Then fa wee gụsịa akwụkwọ. Enyi nwoke nụba enyi nwaanyị ya nwa jebe obodo oyibo. Wee luo n'obodo oyibo gụsịa akwụkwọ. Mgbe ya ji wee bata, ọ bụ na enyi nwoke go biga. Na ebe fa bubulu ibu, nwee boys quarter, nwee so many things ịghọta. Mgbe ya kpọrọ enyi nwoke si anyị ya na-abata, o wee si anyị ejene na hotel ya bịa bie ka ọ nọlụ until o nweta ọlụ. Ya wee kwalụ wee si obodo oyibo mgbafọ na ya akpọfusigo ntị, wee mawakwuo nu mama si ya na-atụpụ mmiri nwoke kwụlụ ka nwoke si akwụ. Ya wee luo ya na nwunye na-atị ya nnọọ ọfụma, ịgbago that group of friends na fa trust go onwe fa from school. Ya wee nọrọ ebe afọ. So olu one day enyi nwoke gaba outside work ọ ga-anọ ede wee chigete. Ya na-enene television na boys quarter. Nwunye bata wele aka dokwesi ya n'ụkwụ. Ịbagolonu ya atọ na ọka agwụ ya okwu okisi bie. Fa susucha ọnụ bọsị afọ na feserekwa ibongi o. Sị mụ na this woman chọlịlị ka asị enyi ibongi ya na-agbakwali ya. Mana nke mbọsị afọ nọọsụ ọnụ ka fa susu. Ọ na-agakwa until die wee nwee 2 weeks outside work wee jebe. Ọ sị m na that day ya nọ n'ime boys quarter. Ya sasiga arụ pụta ile akwa ya na ekili TV. Nwaanyị amalụta were bata ka ụmụaka jebela akwụkwọ. Bata nnọọ jee n'iru ebe telivishọn kwụ mapụta were gbala ọtọ. Ọ sị m nne ikekwụla ọtọ gwa ya na enwere ife a nwere ike imenwu. A na-ekwu rọshikwu ya again fa na-abụ bido. Ya wee bido wee sebe ibongi o. Ọ sị m nne in fact na fa selugwo ụgwọ before die wee bata. Fesegidesie ọmalụfa arụ. Ka die batala still die suspected due to na the trust ebidogo from school. Abanikwa sef opiote. Mgbe ụfọdụ ọ bata ya na-achụ ya na-asị ya na die ga-akwụdofe. This woman do very ya the thing gbazuo onye arụ. Ọ na-esogheri ya na-esi ibongi na-atụkwa ụjọ until ya enweta enyi nwaanyị. So enyi nwaanyị wee bịa visit fe once. Wee fụdo anya this lady na-enye wee sị ya kedu ife jikọ ya na this lady. Ya mara ka enyi nwaanyị si wee malụ. Ya wee sị ya mba ga aka gị ọkpa na o nwerekwa. Ọ sị ya na ya laikere ụdọ anya ọ na-enye. In fact na ya ga-esozi ka achọba ụlọ ka ha chọta ụlọ ka ha pụọ na ya laikere ụdọ anya nwaanyị a na-enye na ọ chọrọ ya by all means. Ya sị ya na ya mara ife ọ na-akọ. This lady ebidokwa chọbakwa ụlọ nkịta nke echi chọba ụlọ aghala kpakpakpa ọ chọta ụlọ maka ya chọrọ ịnụ the lady. Ọ chọtazi ụlọ fe move in. Ya eje mee ka emesie kie fa na-ababata bili. Ọ sị m ọkwa ya still this lady na-akpọkwa ya na fonu kama na fa kwụsịzịrị ise ibongi ka mesila egie. Mana ọfụkwa ya ịmagolo ọka na-emekwa ife anwụ ọ na-eme na-enekwa anya afọ ọ na-ene ịmagolo she couldn't control herself. Nwunye wee bido jụbịa du curious na-ajụ ya. Ya mara nnọọ ife mee n'olu one day. Nwunye wee jụgidie ka fa bido sị ka fa kwuo maka dia ndị ya na fa na-abụ nọrọ before ha wee mee ha wee nụba di na nwunye. A na-akọ ụdị akụkọ afọ akọ biko. So nwunye wee kwụsie wee jụbịa maka the lady. Ya wee gwa ya ife meenụ gwasị anya. Ọ sị m na ya gwasịkwanụ nwunye ebido dagharịba o. Nwunye ebidokwe dagharịba o. Ya na-asị ya kedu ife ọwụ. Ọ nọgide kpọọ anya sị ya na ya chọọ ka o je confess alụ the guy. Si ya na ya dị wicked. Si ife niile the guy melie. Kpọọtụ ya na-enye ya nri na-enye ya ife niile si o wee na-ese nwunye ibongi na o mere alụ na ọ ga-confess lele. Ya echekwa na egwuregwu nwunye agbakakwa anya na nwunye ebidokwe nwee okwu o. Nwaanyị a sị na iwu na ya ga-eje confess. Ya wee sị ya na ọ bụ na ya confess ya ga-agbasa the marriage. Ya sị ya na ya mụrụla ya nwa na ọ bụ na ya mụrụ ya nwa ọ dị iche
No nwere ife nya ga-akpọ nya gbele ife a na ife a bụ ije gbasa the marriage. Ọ sị na ọ bụrụ na ya confessere na ya ma ndụ happy, na ọ bụrụ na ọ confessere na marriage a ma work kwa na o mere arụ na Chukwu kwesịrị ka ọ gbaghalị ya. Ya chekwa na egwuregwu disi na-esebekwa ya na nwunye okwu febido fada eghezi onwe fa ọnụ gbapọsọ na-akwụ ya jee ka ọ confess ya. Ya mara ife nwunye bụ n'uche. Ọsị ọ gbasa anya gbasa na ọka mma na o wepụrụ datin na heart ya na okweri alalụla na okweri ezu ike. Ya wee cheketa ife a ga-eme na ya mọrọ ya wee jekwuwe pastọ fa ebe fa na-eje ụka wee kpọọ nnọọ pastọ wee confess ya the whole thing. Confess cha pastọ wee sị anya gwa nwunye ka ọ bịa fe ya wee luo wee gwa nwunye wee jaba wee fụ pastọ wee gwabịa gwagide gwasị anya ya wee fa wee na nwaanyị eluo si na ya kwere n'iwu na ọ ga-eje confess. Ya wee kpọkwa pastọ gwa pastọ wee kpọọ ya wee babalị ya mba wee sị ya na di ga confess goto nyanwa na ọ bụrụ na ịchọ ịgbasa this marriage gị kwuo na ya mara ife ị na-achọ n'ife a o nwere ebe edelie n'akwụkwọ nsọ na ị confess chala onye amụma na ị ga-confess kwa to the onye offended. Ịmagolo pastọ bido babalị ya mba basịalị ya mba. Ọ sị m nne na sinsi afọ na nwunye ka na-esikwa ọnwụ na ya confess mana ọ dị esizi ọnwụ etu o si esi bụ ịmagolo na ọ dọrọ happy na okwere adịpụta n'okilikie na ka pastọ basịalị ya mba wee na-asị ya na nwunye gị siri ike mmadụ na afụ na okwu ode. Ọ sị m nne ya wee bido wee na-atụgharị uche. Ọ sị bụ na kịta na o nwezi ike si feel about the wife. Ya gba na unu ga-adị afamfamfam maka ife a mere mana still na ife a na-edidebe ebo ọnya jee confess ya ọdụnụ ka confess ya ọma mgbasa the marriage. Then nwunye enụnwa ọdụnụ ka ọfụlụ ya n'anya enough wee na-asị a jee confess ya ka ya gbasa the relationship, gbasa the family, gbasa everywhere. Hi! Ka this guy na-akọlụ m akụkọ etu ka si wee tọgebe ọnụ wee na-ege akụkọ ọnụnwa. I'm telling you people unu afụnụ gị ife ka ọ dị ụtọ ịlụla na ka nwa adaka actually regardless na nwaanyị atụlụgo onwe ya maka na mgbe ụfọdụ nwaanyị can resist more than nwoke. Ọ bụzala nke ịgbala ọtọ n'iru ya isi anyị ese na ịbọ gị mana ịkala ịma isebesesie. In fact mana ife mma bụ na ọ bụrụ na ị confess ya na ọ ga-agbasa that marriage. Ịgbasa the marriage amara mma ga-forgive kwe gị nke afọ forgive abịa ịghọtago maka na alụrụ a na-agị na nwaanyị alụ n'isi unu na-abụ ka ọdụ ife nwere ike ikwu na nke afọ mana nwunye gị afọ kpọkịrịkpọ ka ọ bụkwa kpọkịrịkpọ ka ọ bụ nke a bụ ife imelụ mmadụ ka o kwere agbaghalụ gị. Ọ bụza na ime nyanwa ọ ga-agbaghalụkwa gị. Asị akwa m na ọma mgbaghalụ nọ ife bịa m n'isi ka m na-ekwu mana unu eji na-ewe jọji ike gwụrụ. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu dis man aka iji gba ife ọ ga-eme. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.